Ogari Rikwelu. Ogari Rikwezolo.
Politics. Yes. Ibera tu ike. Mboro no mulu. Ekwa lunch. Uzolala. Obi pele ma do le ba. Ka yin no. Umu ike. Wi bende Timothy. Mutara Sunday mutara. Igala zobe abaka. Aka nwere nkwala ka igala azuba aka cash ihumu nnam mbara 20 years ago ka dala la mulu igala azuba la muwa ali beleme ka 18 something agbara asọtụ mwele ngam mbara asọtụ we gbala eleta we shala duru mma anyị eburu mgbe mmadụ niile mgbagara ka Timothy mgbalatara abụ ibe nne ibe aka ma ehere nwanne ala ekwe agwala ụmụ ike Timothy buru ụmụ ike butecha ụmụ ike ọdụka nwanne iyi wee bịa shi ha lata yala ndị ukwu wee lata wee bịa tụọ ụlọ ka anyị mbụ ha ya ụla ka agbụrụ m nshi n'ụmụ ike Stephen wee mere m mbụ ka nna m mgbarụ bọị ka a lụchara agha nna m ụlọ biya Sarie gbara bọị Stephen wee mere m so na e bịara n'Elugwu agwụ were asị mee politiks ntọnwa ọgaranya ka ogbugbu alụrụ m ogele egburu n'ụmụ ike
The painful thing will undo me Bogelia. The Bible says, you shall know the truth and the truth shall set you free. But I believe who Christ. Christ will see my lack of the I must suspect that my girl we won your shoe, Macalo won your shoe. Akbar na follow shila madu be abu ogele lu mu ike na onye fota soro meni koro amachie Muga local government chairman where she lay hen Melabani. Who will send our message to the government? We're governor like we have Melabani. Macacala, Melabani. I'm going to government inch. Yes. I am Buru Dogala again. Marala ho Chiborum Ola Haganga Ebru Dogala Haganga Balbu Wika Government Dash was Uluyaguru Because politics can oh yeah, go have a mark exam or talk. Yes. But I call and get a call. I can't. Oh, my family. Umike Bahaji, yes. Umike Bahagamba, Umike Mele Muchimuchi, Umike Bahagamba, our foundation, Umike Bahagamba, Amen. Oh, no, you can get a lady. Yes. Makalam, if I leave them, Lama la lead la politique. Ah, Tilamuna la lead la politique. Et toi, Kanye? On a un salaire. That's a bella. Ah,
O nwere ndị na-akwụ iri nọ nso, nwere ndị na-akwụ ego ọjọọ. Mana ekpere anyị ewu, anyị ga-enwe igwe ya bụrụ yọngụ igwe. Ekpere anyị ka anyị akọghị igwe agaghị nwoke gozie olu n'aha Jizọs. Boşum ben şarkılarına. Ebe wa di ihe. Okay. Ebe mu ika di ihe. Ye mu to. Boşum ben şarkılarına. Romenkem. Akike. Ye mu to. This is much by one way and so you long and your mood, you go laughing when I go to you. But the one had to give them láì jẹ́ ó kàn tẹ̀yà ìsìn màdá ẹ̀wọ̀n nígbà máa gbọ́ àṣẹ ẹ̀ máa wọ́n bí i ìkú ẹ̀hẹ̀ rẹ̀ lọ́sàkàṣẹ́ ṣeré tàmílà má lè lẹ́sẹ̀ ká bẹ́ẹ̀ wọlé fèsì mọ́kúlà bẹ́ẹ̀ wọlé fèsì ká Because he who comes safe must come with him. And Chineke mee ebere nwere nwe uchote su ahụ ya Chukwu were kwa amamihe inyewu amamihe ga-abara uru n'aha so ihe na-achọ ịgba gị kịta bụ concerning ihe ọbụla Enugu akwụ na-eke ma ihe ha na ihe ọbụla akpọrọ ihe akpọrọ ahụ ọ bụrụ igwe ma ọkpọtọ ebe onweghị mmadụ ọbụla na-egbu ụsọrọ chiri eme ụmụnna m maara m like that Enugu akwụ gbakwuru nsọ ha ahụ nke m maara m I remember the Ojichi alata ahụ mmadụ n'ole ji agba gburugburu ha na-agụ mmadụ mgbe ha na-ekwu ila ofu onye ewe ọkpọ ma onye ọkpọ nwa bee ifure we heard several times. The one have as well. I want a choice, and the choice I don't know where Chineke can I got my ways for it back now. But he had to equal Chineke Lonyere. He horrible, he lay very. As you call it, so the other. I want to allow you to live in water. Will you see him what I will like? You are catching your if I were a proposed guy, I so you know, so we might have a catch like it. I am a worry hard on them. What a focus, I am a world that we have. I didn't ever
ọka mma ọ bụla okwu omume Chineke ga-enyere wa aka one time $1 ala mmiri onye nwanyị gozie ụlọ aka Hey!